anyị ji ihe mmemme GCK wee bịa ọzọ taa. Obi dị anyị ụtọ na inwe gị n'ụbọchị tata. Anyị na-enwe aṅụrị n'ụbọchị ndị gara aga na isonyere anyị. O doro anya na Chineke nwere ihe dị ukwuu ọ kwadoro nye gị. Taa anyị na-eleba anya banyere ịchụ àjà pụrụ iche nke onye nwe Jizọs Kraịst chụrụ. Chineke hụrụ ụwa n'anya rie nna ka o ji ezite ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ bịa nwụọ n'obe Kalvarị ka anyị onwe anyị wee kporie ndụ na mmekọrịta nke dị n'etiti anyị na ya. O wepụtara okwu ya ka anyị ụzọ anyị ga-esi wee ghọta ya nke ọma. Chineke ekwesịghị ka ọ gaa kee ụzọ ọzọ a ga-esi wee zọpụta anyị, mana n'ihi ịhụnanya nke o nwere n'ebe anyị nọ, o mere ya wee anya dị ka onye nwe na onye nzọpụta anyị. Ya mere ọ bụrụ na anyị ga-enwe ike wee chịkọta ogogo nke ịhụnanya nke Chineke nke anyị ga-atụgharị uche n'ime ya. Ọnwụ nke Kraịst abụghị ihe dị mfe, bụkwa ma ka anyị ga-eji wee were n'aka mfe maọbụ igwu egwu. Ya mere onye m hụrụ n'anya, Kraịst anọzi n'ili ọzọ, o sigo n'ọnwụ wee bilie. Kwee ka ọ bata n'ime gị ma biri n'ime gị. Ka anyị gee ntị ma nụ karịa ịhụnanya nke Chineke dị ka onye ọzụ atụrụ na-agbagote. Ọlụ ndị ozi isi abụọ malite ịgụ na amaokwu ọgụ na atọ. Ya onwe ya ebe a rara ya nye na nnọkọ ikpe ahụ dịka ihe Chineke buru ụzọ mara, ka unu onwe unu were aka ndị ajọ omume wee kpọgbuo ya n'obe, na ya na amaokwu 36. Ya mere ka ụlọ Izrel niile mara n'eziokwu na Chineke emewo ya ofu Jizọs ahụ onye unu kpọgidere n'obe ka ọ bụrụ onye nwe na Kraịst ahụ akpọgbudere n'obe n'ezie. A gwara ya na isi 4 ọlụ ndị ozi 4 amaokwu 10 ka eme ka unu mara na mba niile nke Izrel na n'aha Jizọs Kraịst onye Nazaret, onye unu kpọgburu n'obe, akpọgburu ya n'obe, onye Chineke mere ka o si na ndị nwụrụ anwụ binie, ọbụna site na ya ka emere ka nwoke a guzo n'iru unu bụrụ onye mere ka o zuo oke. Amaokwu 11. Nke a bụ nkume ahụ nke unu bụ ndị na-ewu ụlọ jụrụ ajụ, nke emeworo ka ọ ghọọ isi nkuku ụlọ. Amaokwu 12. Nchịkọta ya: nzọpụta adịghịkwa n'aha onye ọbụla ọzọ, naanị na onye ahụ akpọgbu n'obe bụ Kraịst. Nzọpụta adịghịkwa n'aha onye ọbụla ọzọ, n'ihi na ọ dịghị aha ọzọ enyere n'okpuru eluigwe n'etiti ụmụ mmadụ n'ọgbọ niile, n'ọgbọ nke ahụ gara aga maọbụ n'ọgbọ nke anyị nọ n'ime ya. Ọ dịghị aha ọzọ dị n'okpuru anyanwụ nke e nyere n'etiti ụmụ mmadụ nke a na-agaghị ịzọpụta anyị n'ime ya. Mkpọgbu n'obe nke onye nzọpụta na-enweghị mmehie ọbụla. Ihe 3. Nke mbụ, amụma banyere mkpọgbu ya n'obe. Nke 2, ozuzu oke nke onye ahụ akpọgidere n'obe. Nke 3, ebumnobi nke eji wee kpọgbuo ya n'obe. Nke mbụ, amụma banyere mkpọgide a ga-akpọgide ya n'obe. Kpọgide Kraịst n'obe, o meghị n'igwe na mberede. Mkpọgbu Kraịst n'obe abịaghị dịka ihe iju anya nye Kraịst n'onwe ya. Mkpọgbu akpọgbu Kraịst n'obe abụghị ihe mere mgbe a larụsịla teta wee mebe, kama ọ bụ ihe a maara, eluigwe maara ya malite na mmalite. Na Jenesis 3 amaokwu 15, m ga-etinye esemokwu n'etiti gị na nwaanyị a, na etiti mkpụrụ gị na mkpụrụ ya. Mkpụrụ nwaanyị a ga-azọpịa gị isi, ọ bụ ezie na ị ga-azọpịa ya, ị ga-agaba ya ikiri ụkwụ. Nke a bụ akwụkwọ amụma eburu ụzọ kwue banyere Adam na Eve
banyere mma banyere mkpọgide Kraịst n'obe na ya n'akwụkwọ Zekaraya isi 12 amaokwu 10. M ga-awụsa na-arụ ụlọ David na na-arụ ndị niile bi na Jerusalem mmụọ nke amara na nke arịrịọ. Ha ga-elekwasị onye ahụ anya bụ onye ha mapụworo. Ọ bịabekwaghị n'ụwa mgbe ahụ, mana amụma edewo ya. Ha ga-elekwasị ya anya bụ onye ha mapụworo. Ha ga-etikwara ya aka n'obi dị ka mmadụ na-etiri nwa ya naanị nwa ọ mụrụ naanị ya aka n'obi. Ọ ga-anọkwa n'obi mwute n'ihi nwa izizi ya. Ka anyị bịa na atụ nke abụọ. Nke abụọ na-ekwu maka izu oke nke onye ahụ akpọgburu n'obe. O nwee ihe ọjọọ mere, eleghị na nzuzo ma ọ bụ ntakịrị ihe, ma ọ bụ megide otu onye, ma ọ bụ otu ezinụlọ, ma ọ bụ otu agbụrụ, ma ọ bụ mba. Ọ dịghị ihe ọbụla dị otu a. Ọ bụ onye zuru oke n'obi, n'echiche, na ndụ, n'okwu njem ya, n'ibi ndụ ya, n'ihe niile. Kraịst bụ onye zuru oke. Ma otu ọ dị, onye ahụ zuru oke ka a kpọgide n'obe n'ihi gịnị? Onye zuru oke ka a kpọgburu n'obe maka ndị na-ezughị oke. Onye ezi omume akpọgburu ya n'obe maka ndị na-abụghị ndị ezi omume. Onye na-enweghị mmehie ọbụla akpọgburu ya n'obe maka ndị mmehie. Onye na-amaghị mmehie ọbụla ka akpọgbu n'obe n'ihi ndị na-ebi ndụ ha niile na mmehie. Izu oke nke onye ahụ akpọgidere n'obe na ya n'akwụkwọ ozi ọma Jọn isi 19 amaokwu 4. Pilet wee pụọ ọzọ wee sị ha, leenụ, ana m ekwupụtara unu ya, ka unu wee mara na ahụtaghị m mmehie ọbụla n'ime ya nke kwesịrị ọnwụ. Ka unu wee mara na ahụtaghị mmehie ọbụla n'ime ya. Ha nenere ya. Ha kpere ya ikpe dịka a na-ekpe onye ori ikpe, mana ha afụghị ihe ọjọọ ọbụla n'ime ya. Ha kpere ya ikpe dịka ha na-ekpe onye ori ikpe, mana ha afụghị mmehie ọbụla n'ime ya. Ha kpere ya ikpe dịka mmadụ onye mere ihe megide ndị ọchịchị na mba ya, mana ha enweghị ihe ọbụla, ihe ịta ụta ọbụla. Ha jụrụ ya ajụjụ aka nri na aka ekpe, ma werekwa ụtarị wee jụọ ya ajụjụ, mana ọ dịghị ihe kwesịrị ahụ mmehie ọbụla dị n'ime ya. N'ime ya ọ bụ ezuru oke. Na ya na amaokwu 5. Ma Jizọs pụtara na-ekpu okpu ogwu na uwe ododo. Pilet wee sị ha, leenụ nwoke ahụ, onye na-enweghị mmehie, onye ahụ dị nsọ, onye ezi omume ahụ, nwoke ezi omume ahụ, onye na-ejegharị na-eme mma, na-agwọ ndị ọrịa niile na ndị ekwensu na-emekpa arụ. Leenụ nwoke a, nwoke si n'eluigwe bịa, onye na-agbapụta, onye bịara, onye zuru oke ka o wee wepụ mmehie anyị niile. Leenụ nwoke a. Amaokwu 6 ọ sị, mgbe onyeisi nchụaja na ndị ọchịagha hụrụ ya, ha wee tisie mkpu ike sị, kpọgide ya n'obe, kpọgide ya n'obe. Pilet wee sị ha, kpọrọnụ ya, jiri n'aka unu kpọgbuo ya n'obe, n'ihi na mụ onwe m ọ dịghị ihe ọbụla kwesịrị ahụ mmehie n'ọnwụ banyere ya. Jọn nke mbụ isi 3 amaokwu 5. Jọn nke mbụ isi 3 amaokwu 5. Ọṅụ nke nzọpụta ga-edetu n'obi gị. Ndụ ọhụụ ka a ga-enye gị. M ga-ekpere gị ekpere ugbu a. Nna,
n'aha Jizọs. Ekene gị nye onye ọbụla nke chọpụtaworo ihe mere ọbụbụ ọnụ ahụ, ihe mgbu ahụ, ihe mmekpa arụ ahụ maka mmehie, ntaramahụhụ nke mmehie. Ha echegharịgo kwupụta mmehie ha, wee were mmehie ha niile na njehie ha niile na ajọ omume ha niile nyefee gị n'aka dịka nkwa gị si wee dị. Wepụ mmehie ha dịka ọwụwa anyanwụ si dị anya n'ebe ọdịda anyanwụ dị, n'aha Jizọs. Nye ha mgbaghara ugbu a. Nye ha udo nke mkpụrụ obi, nye ha ọṅụ nke nzọpụta, nye ha ndụ ọhụụ nke onye kere ọhụụ. Mee ka nzọpụta ha guzosie ike n'obi onye ọbụla na ndụ onye ọbụla, n'ebe a na n'ebe niile. Ọ bụ n'aha oke Jizọs ka anyị kpere. Bikwasị aka gị ebe ọ bụ na ị nwere nsogbu ahụ, were aka nke ọzọ elu. Anya gị kpụrụ ìsì, were anya ndị a ga-emepe, ị ga-ahụ ụzọ. Ị bụ onye arụ ya nwụrụ anwụ, kwere, ị ga-eje ije. Ihe ọbụla bụ nsogbu ọbụla, agbụ ọbụla, yoke ọbụla etijiwo ya. Abalị taa ga-abụ abalị nke aka ọgba ama gị. Ị dị njikere? Eluigwe dị njikere maka anyị, Nna, n'aha Jizọs. Anyị na-ekene gị n'ihi na anyị maara na Kraịst ewepụwo kpamkpam ọbụbụ ọnụ ọbụla n'ebe onye ọbụla nọ. Ya mere onye nwe anyị na-ekpe ekpere, kụjepụ ma bibie ọbụbụ ọnụ ọbụla na ndụ onye ọbụla n'aha Jizọs. Yoke ọbụla nke onye iro, wepụ ihe ndị a ugbu a n'aha Jizọs. Dịka ị na-agbaghara mmehie ha, gwọọ ọrịa ha niile. Mepee anya ndị kpụrụ ìsì, ka ndị ntị ochie nụ ihe, ka ndị ngwụrọ obi na-eje ije. Ka ihe ọzịza niile, ihe ọtụtụ niile si n'arụ ha pụọ. Ka ọkwa akpịrị ahụ bụrụ nke a ga-ewepụ ugbu a. Ahụ niile nke mmekpa arụ nke onye iro, onye nwe anyị na-ekpe ekpere, ọya niile, ahụ niile, mmekpa arụ niile, ka ewepụ gị ugbu a n'aha Jizọs. Nsogbu tewere aka ọ nọ ebe ahụ, nye na ndụ onye ọbụla. Ọya niile, ya niile, adịghị ike ọbụla nke tewere aka ọ dị na ndụ onye ọbụla n'ebe ọbụla, wepụ ya ugbu a n'aha Jizọs. Ọya na-adịghị ekwe ọgwụgwọ, enye gị iwu ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ebe ọbụla ugbu a, onye nwe anyị, gosipụta onwe gị, gosipụta ike gị, gosipụta nnapụta gị, gosipụta ihe ịrịba ama gị. Ebe ọbụla n'ebe anyị nọ, ebe ọbụla na ebe ndị ọzọ, mee ka ihe ịrịba ama gị guzosie ike na ndụ onye ọbụla ugbu a. Anyị ekene gị n'ihi na imewo ya. Emewo ka ọ guzosie ike site n'eluigwe. Emewo ka ọ guzosie ike na ndụ anyị. Emewo ya. Anyị kpere n'aha Jizọs. Ewo maka isonyere anyị maka GCK nke ụbọchị taa. Mgbasa ozi ọma nke anyị na Kumuyi. Dịka anyị ga na-anwachapụta ịhụnanya nke Kraịst dịka ọ na-abịakwute gị. Onye nwe anyị gọzie gị ma nọnyere gị ụbọchị niile nke ndụ gị. Jizọs bụ enyi nke karịrị nwanne. Ọ bụrụ onye nke gị onwe ga-adaberekwa n'ime. Ọ ga-amasịkwa anyị na anyị bụrụ na anyị ga na-ezute gị. Ụzọ kachasị mfe anyị na gị ga-esi wee nwekọrịta bụ izikọrịta izu n'ụzọ ekwentị GCK/WC. Ebe ahụ nke ị ga-esi wee nye ozi gị. Anyị ga-enyekwara gị aka n'ụzọ ọbụla nke isi wee chọọ enyemaka anyị. Biko chọọ, mee ka anyị mara ụzọ isi wee nwee mmetụta. Chineke hụrụ gị n'anya karịa. Anyị na-elekwa anya gị sonye n'ụbọchị ọzọ maka ihe mmemme GCK anyị.
Ndewo.